ihe kwuru bụ ihe a na-eme taa. Unu ahụ ebughị eshu ha niile dị ọnụ Eke Amokwe bụ ihe anyị nọ. Anyị na-ekene unu na-asị unu deme maka isel Amokwe TV. Ihe a na-eme taa mgbe abụghị obere ihe. Eke Amokwe a ya na-echịkọta alụsị niile dị n'Amokwe be anyị. Ya bụ ihe a na-agọta. A na-eyi ihe. A na-eyi ihe. Ọ bụghị ndị dị iche iche. Ị ahụ nshi ndị dị iche iche n'ebe a. Ndị be anyị Amokwe na ndị bịa sonyela anyị. Ọha bụ ihe nọ igosi gị na akwadola ihe a na-eme. Ọ bụghị ihe ohu onye. Ashinshi na autonomous dị iche iche wee bịa. Ị ahụ ma unu anyị nwoke na-agọ obodo a n'ọjị ọ nọ. Anyị na-asị unu na-esonyere na Amokwe TV ka anyị na-eyi unu ka o si aga. Demenụ maka isel Amokwe TV. Amokwe ga na-aga n'iru. Ma ndị nọ obodo oyibo anyị na-afụ unu. Anyị sịrị unu ka unu na-ekiri ihe na-eme n'Amokwe. Mgbe unu ayọkwa unu ahụ ka esi ekpele unu ekpele. Ọyawa ọhịa ekwuluba a na-eme. Ndị Amokwe nnukwu mmadụ unu anyị nwoke bụ ihe anyị na-anọ. Ya anyị na-agbakọrọ ebe a ọyawa bụ ihe na-elidi dị trupu na ashịkwa na ndị na-elidi trupu. Biko ị nwere ike ịgwa ndị Amokwe na-esoro Amokwe TV aha na ọya bụ? Amokwe ekene m. Deme. Ọmụ bụ ọzọ mmadụ Abuchi Nwà-aga-aga n'idede. Deme une m. Eze Amokwe ezinasa. Ndewo. Biko ị nwere ike ịgwa anyị kwa ndị Amokwe ihe a na-emeta nwa kọwara ha ọfụma ndị nọọsụ obodo oyibo ndị na-ebe dị iche iche. Inekwa ya n'azụ m ihu Amokwe. Ọha na omenala Amokwe ezinasa. Ibu eke eshu, ibu nekwu eshu, ibu oke ewu na nekwu ewu na ọkụkọ na ihe ndị ọzọ. Taa nwa bụ anyị na-eri oku ana Amokwe. Ọkwalụ mgbe gboo anyị si na onye nwa bụ ọwa aka Amokwe ezinasa. Mgbe anyị ji agọ aja anụ jikọrọ Amokwe niile bụ Eke Amokwe anyị nọbe ya taa. Wanụ bụ isi Amokwe. Wanụ bụ Eke Amokwe. Wanụ bụ Amokwe niile si wee mee gịnị? Migrate ye. Onye nwa bụ aja anụ jikọrọ Amokwe ezinasa. Tawaba anyị na-atụla ekpere Amokwe ekpere ihe ọma. Udo agam n'ihu. Ọnwụ ike fụọ, ihe ike fụọ be anyị ma ụmụ anyị ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ezi. Taba anyị na-agọrọ ha ọhụọ ihe ọma. Ka ihe ọma bịa be anyị. Anyị chọrọ onye Amokwe ịbụ prezidenti Naijiria. Anyị chọrọ Amokwe ịbụ gọvanọ. Anyị chọrọ onye Amokwe sinetọs ndị n'obodo oyibo nke ha na-emekwa ihe ọma na-abataba Amokwe. A na-arụsị ụlọ. So ebidoro m yebe aja anụ nwa ihe ka ọ hụọlụ na ọmụje ka etupu ndị okenye Amokwe. Ndị nka ndị ka nọ ndụ ọhụụ ma ndị nwugwolu maka wo ndị ka nọ ndụ some dịka mmadụ dịka Ojide Chukwumma na ndị ọzọ ka na-ebi awa n'ihe na agọdị owo nta na ogbochi ugo na-abụ eze isi a na Amokwe ezinasa na ogbochi gọdị owo nta ekom ụbọchị emerie ka esi mee ndị okenye pala ọhụụ megịnị ihe m from 2015 lota mụ nwa jide ọhụụ ezumezu okenye alụshi Amokwe ezinasa. O gwara ọtụtụ aja anụ bụ Amokwe mana nke nwa bụ gịnị isi Amokwe kwa ka ọ dị. Deme anyị na-ekene gị. Biko ndị ihe ị nwere ike ịgwa ụmụ Amokwe nọ ebe dị iche iche na-esonyere gị taa nwa n'ihe a na-eme ndị okwu ị nwere ike ịgwa ha. Na mbụ na mbụ ama ekene mmadụ dị ka Chigoziene. Na-ekene ndị Amokwe dị iche iche. Na-egwerekwenụ Onowu ụzọ Enugwu bụ Vitaris Aneke. Na-ekele Amokwe ma nọ n'ụlọ ma ọ nọ n'ezi. Ma ndị na-etinye aka ala ụzọ ma ndị Amokwe APU. Ekene Amokwe dị iche iche. Chike onye na-emekwebiri ihe ọma ya mee gịnị
ya mere na-ekelekwuru ụmụaka Amokwe shi ndị nọ n'ụyọ ha riwe ihe gotelu moto ma mosaikụl ke Amokwe ụmụaka na-edufu ụmụaka obodo oyibo na-akwado nkwe ime ihe ọma dị iche iche ndị na-agbavu ya so ihe anyị ji ka atụ n'ọhụta onye na-egbochikwe ndị agbavu achụ eje ka ewetebe Amokwe anyị na-akwado ịtụ n'ọhụ Amokwe taa anyị apanyelu ha ọhụta onye chịkwa ya ya emechi ezigbo onye na-abịaba Amokwe aja anụba Amokwe wefula anyị ụyọ ihe ọma Amokwe nke ọma bụta achị na ụka akara aka na ọwa isi bụ ihe eji eme gịnị eji ekwe nke onye na-emekwebe Amokwe bụrụ ihe dị mma mụ nwa bụ eze a na Amokwe ezi na asaa n'owuti sọpọtụ ndị ọha na omenala gbalụ m okirikiri shi Amokwe nọkwa n'ezi ma ndị nọ n'ụyọ ma ndị nọ na gọọmenti ma ndị n'obodo oyibo obi sie ya ike na anyị kwụziri nọ ndị be anyị n'ihe egwu a na-atụ ha ahụ omegịnụ egwu atụna ha ọ dawakwa n'ezi ha gwa anyị nọ n'ụyọ na ndị nọ n'ụlọ nọrọ onye nọ n'ezi onye nọ n'ezi nọ ndị hụrụ onye nọ n'ụlọ ekene gị eji eme ya bụ ihe ilekwa ya ihu na aka jụrụ anyị ọja na Amokwe rikwe ihe ụmụadị ndị omelu ụmụaka anyị ihe dị mma ndị Amokwe anyị na-ekene unu na-achị unu anyị ga na-ewetara unu ozi ndị ọzọ ka ya bụ mmemme si aga demenụ maka isonyere Amokwe TV ya baala unu osu